Nke dị ka ibe ya bụ na n'ime ọzọ a na-echi ọzọ, onye ọbụla bụ onye ọzọ, nke mbụ bido ihe gbasara ihe maka gbasara ọzọ, onye nke mbụ bụ na onye ahụ ga-agaba ahụ, a ga-eme nyocha ma na ọ bụ onye mere ihe arụ n'obodo, ma na ọ bụ onye na-akpa nsị, ma na ọ bụ onye jeburu akụ ndị ọrụ ndị oyibo, ma na onye mejọ maka mere ajọ ihe dị iche iche. Onye dị otu a na-ama amaba n'otu ndị ọzọ, maka na otu ndị ọzọ bụ ndị na-edobe iwu obodo, na-asọpụrụ iwu obodo, na-akaba ahụ eme ihe obodo kwuru. Ọ bụghị ndị na-eme ihe otu o si wee dị ha mma, n'ihi na ọ bụ otu edowere maka ndị na-edobe iwu obodo. Daalụ.